The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba otu jikọtara ndị Igbo na New York na mba America, Igbo Organization Incorporated New York ga-eme mmemme izu ụka ndị Igbo nke a kpọrọ Igbo Week na bekee. Ọ ga-amalite na Mọnde abalị 4 n'ọnwa Ọgọst afọ abụ 2025 wee ruo ụbọchị ụka ga-abụ abalị 10 n'ọnwa Ọgọst 2025. Na Fraịde abalị 8 n'ọnwa Ọgọst a ga-enwe mmemme pụrụ iche a kwadebere maka ụmụ na-etolite etolite, ụmụ okoro na ụmụ agbọghọ. Nke a ga-adị n'Obi Igbo Community Center dị na 19001 Linden Boulevard, St. Albans, Queens, New York. Zip code 11412. Ọ ga-amalite n'elekere 7 nke uhuruchi wee rue na chi ofufo. Saturday abalị 9 n'ọnwa Ọgọst 2025. Igbo bụ Igbo ga-agba n'ọgbọ maka na ụbọchị ahụ ka a ga-enwe nke a kpọrọ Grand Igbo Cultural Day. Ụbọchị ahụ ka anyị ga-adị n'ụdị anyị ji bụrụ Igbo. Ọ ga-amalite n'elekere 12 nke ehihie wee rue n'elekere 7 nke uhuruchi n'ama Roy Wilkins Park dị na Merrick Boulevard, Queens, New York. Zip code 11434. Ụbọchị ụka abalị 10 n'ọnwa Ọgọst Igbo niile ga-akakọta ụka ọnụ wee fee Chineke ofufe nrupụrụ iche maka ịma mma ya n'ebe Igbo nọ. Nke a ga-amalite n'elekere 3 nke ehihie n'ụlọ ụka Church of the Good Shepherd, ụka ndị Igbo nke dị na 14017 243rd Street, Rosedale, New York. Zip code 11422. Grand Igbo Cultural Week New York 2025. Igbo ga-ezu ezu ka eze azụ na ya site na Abia State ruo Anambra State, Enugu State, Ebonyi State, Delta State, nyaba Anioma, Imo State nakwa ebe ndị ọzọ ndị Igbo gbanyere na Nigeria. Otu ụmụ Igbo dị iche iche nwere na New York ga-anọkwa ya wee gosi nke ha ji bụrụ ọgacha. Ndị a bụ Igbo Nurses Association of New York, United Ụmụada Igbo Club International, ngalaba nke mgbago ugwu New York, Ụmụada ndị Igbo New York Incorporated, Mgboto Owerri International, Ụmụada Igbo Nigeria and in Diaspora New York, Ezi Ụmụada Igbo Club New York Incorporated na Aro ndị Izuogu United of Greater New York, Anambra State Organization ASO, Abia State Association New York, Anambra Indigenous Incorporated New York, Anioma Tri-State Association, Enugu State Cultural Foundation, Anambra Family Network Bronx. Ndị aka ha dị n'ọkwa bụ Carl Nwabudu bụ onye isi oche otu na-akwado mmemme a. Ekwentị ya 917-676-9582. Ọkaibe Chibụzọ Nweke bụ onye sokwa n'ọdụ n'isi oche otu nkwado mmemme a. Ekwentị ya 917-642-5828. Maazị Benson Okereke onye isi oche International Committee 929-658-2755. Lady Ngozi Ozulumba Akawo Igbo Leaders ya bụ ndị ndu Igbo na New York 646-327-2263. Lady Chinyere Ụzọ Igwe onye na-ahụ maka ihe gbasara mmemme n'otu a 917-439-6597. Chief Richard Ụkwụọzọ onye na-ahụ maka mmekọrịta otu a n'ọha na eze 347-229-6615. Chief Vero Aneke osote onye isi 347-668-8033. Sir Ifeanyi Ajomiwe Nwakamma bụ onye isi ndị Igbo na New York 718-781-9704. ya na onye bie Lady Ihuoma Nwakamma tinyere Dr. Ben Okonta onye isi oche otu bọọdụ Igbo Organization Incorporated New York. Igbo Week New York 2025. Dị anyị kwado bịaba maka na anyị kwadoro akwado wee napụta na nke a. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu.